n'ego Igbo nwoke na-asọrịrịrịrị mụ afụgodu m onwe m na ma na ogede ụfọdụ ya na-ewukwere m ya ọkụ ewuzina m ya na-Abakaliki si n'anya ọkụ bụ ek na-ewuri dị ek ụmụ iyi oke ekonume ekene me Blessing Okafọ keke ime ekene me Edu Samuel Okorikpa and Idiobi Emeka the Sky Man. Thank you and Idiobi Emeka. Oh dear, if eyetega Osimono you night then walk and take away. Hey, where there? Nah, na ya kwakwa ya n'abalị a na-eche ekopụ nice ya mụ na ya apịrị ya fair dị mma. Good evening. Edu nwanne m ka eko si this boy kita ka o zuru oke the beautiful black boy Oluchi Onyiweke the beautiful black boy atọ Fernando Ogiriga Neto Zubis oge Ogiliga ndị Ogiliga walụ na nwa Ogiliga bụ ọgaranya ndị Ogiliga walụ na nwa Oliver Dikokwe na hype o nwere hype man enwere n'ala Igbo karịrị Oliver. Oliver so na ndị mebiri ya n'Igbo o dubara ndị mmadụ n'ọgwụ ego Oliver Dikokwe nwoke a ga-hype oge ego iji na-akpa agwụ ị na-ekirigodo afụ ọnụ dị man ịma na ego ya na-aba na afụ ọnụ a maka identity ya bụ ya ọ na-eri ego dị a na-eri ego na-arapụ mmadụ ịwa anya amakwanụ mma obodo ahụ ekobụla anyụ kedu ncha bụ ụmụnne m good evening. Biko ọ bụrụ na ị na-anya n'anya si a ị ga-afụ n'onwe ka m si kwado ọ maka na achọrọ m ịgwa gọvanọ of Anambra steeti okwu bụ Prọfesọ Charles Chukwuma Soludo aka Nwamgbafọ Papa Ọzọnna. Big flex. Me and you is a big flex. You and me is a big flex. Maybe never let go. So so I am this night can may appreciate for a reason. So many people the way capacity afuta ọnọdụ yetego mana achọ nke ịghọtakwa m ọfụma na si enwere ngwa isi na onye melụ mma akụọla ya aka onye melụ njọ agwakwa ya na nke adịrọ mma onye ọbụla awụọ ya ọnụ na-arụ yetego otu a gọọmenti ya dị otu a gọọmenti ya nwa nọ anya ya agba ya mgba yetego maka na anyị mana taịm ya ezugo n'ọfịs ka o wee nwekwa ike contest kwa afọ another one ala amakwa na ọ ga-ayọ anyị ka anyị tụgharị ya maka ọ bụ by force anyị si na ya ma atụ anyị ama atụ anyị sịkwa na anyị ga-atụ anyị atụgharị ya maka ọ bụ na anyị atụrụ ọ mapụtasị na ya win enwere wina yetego mana ọ bụrụ na anyị pụta tụọrịa ọ bụgodu na emechaziri pad ya dị result mana for the fight na mmadụ dọnyere iru ọ mmadụ ka eji aka so if we go for governor the governor needs us as much as we need him ya bụ you and me is a big flex you and me is a big flex me and you is a big flex so ọ bụrụ na anya today unu ga-afụ vidiyo na-agagharị
ka unu wee ghọta the area nsi wee na-ala ịta ife m ga-alaiki ka ime alụ na this program bụ ọ bụrụ na ị bịa n'ebe a n'ịma na onwe nwanne gị n'idiri ka ọ n'ebe a nne ịmago alati anya ọ bụ na iji nọmba gọvanọ enere abụ na edelitigo m dị nọmba so ọ na-afịakwụzi m arụ na wichi ọ bụ na njide atụ nọmba aka m bụ ụzọ kpọọ ọnya gwakwa ya na m na-eme the program egetego mana nọmba ya so na ndị delete edelete o nwere nọmba m ada keep na my phone egetego especially politicians nọmba fada anọkarị na my phone ya ama m na nghọta na so mụ delete ya mana aka osi na dị ọ bụ na ị ka ji nọmba ya nwere ike pịanyere ya si ya na onidi ka ọnụ ife men na Anambra State. So to all the professors somewhere na Igbo ana m enye unu respect na-ekenu ife a na-ekwu anyị na-adị apụta na-ekwu n'anyasị achọ nke unu mmalụ na anyị ara ekwu ya na anyị ka unu once nke anyị maala anyị dị sure of ka anyị na-ekwugodo wee na-eche oge unu nwa ga-decide ikwu ya publicly apart from nke ekwu na classroom maka na be anyị endro na classroom. And to all the retired policemen nọ n'ala Igbo, I have a lot to say to you. Ọkwa ụmụnne ka anyị nọ bụ before na-abanye n'ọrụ gọọmenti. And to be frank with you, ịjọsụ na-azụ onye obodo anyị mana nke nwa maalụ that na since ịbara ọrụ a na-eda participate fully n'ihe na-eme n'obodo anyị because of ọrụ ị na-alụ. So automatically at some point anyị luzuru unu na ndụ ebe anyị kwesịrị ide enwe communication with unu nwa anyị nọ na-enwezi the communication gọọmenti kọtụrụ unu us ọ kọtụrụ anyị nwa off from each other. So most times anyị adịghị elotekele unu na-aga bịa unu bịa lụọ unu na village unu abụ once in a blue moon ka a na-abata ya. So most of ife na-eme n'obodo unu ada participate akwamozu agbamnkwụ echimọzọ mmanwụ iri ji ụmụ ebe a niile emume niile a na-eme n'ala Igbo unu ada participate chafuli because of the kind of ọrụ unu na-alụ. So kunu mmalụ that na o nwere ebe anyị mere expect unu anyị aghọ anya afịa totally at your own prime as a policeman ebo n'ala Igbo onye Igbo bụ policeman retired as your oga wey you be go onwe gị eziokwu that when you were younger ị na-eji ike egosi iru n'obodo until kịta ịdịzi old because na retire go if you need ka ị gazia ikekwe onwezo egwu okenye na ọngị nwa ka okenye luzi ị consider bazi ona at that age and that stage ị na-abata of what importance ka ị chelo need to this community ị na-abata to. You've exhausted your power. The love you were for them gị na ị kwesịrị invest on them iburu ya bugasị ya na ụmụ obodo ibi for more community there. So na nka ifu na ị na-ewe na ịghọrọ anyị afịa mana ihe agha afịa totally that your expertise o take some of you 20 years na-eme investigations ọ bụrụ your area of specialization. I may hope and I believe that one day that most of you nne maalụ na unu ga stand up mgbe be anyị na-emebi if not for anything when that God-given gift unu nwere wee rụọ ọrụ obodo ọrụ ọ bụ na ịbụ a CID officer a police officer ị kwesịghị ka a sị na community ahụ isi na ya pụta na-aka akụkọ ndị unknown men ma ọ na-aka akụkọ ndị mburu mba ọ dịghị possible ka ihe rụrụ for 30 years 35 years kedu oge your community ka ya bara gị uru kemgbe ya bara community uru kwụsị ị ga-akwa mama gị onye ọbụla etinyelụ gị arụ because ọ na-efe ilu ọnọọ ife anyị ka a na-eme ọ bụrụ na ọ ka efolo oge by etu isi wee treat obodo a on your mother's burial nobody will show up sịsọ ndị otu ga-abịa the villagers will go. Onye njekwa n'akwụkwọ na register mark alụghị ego atụọ ụtụ mgbanaka ma ọ bụ nke sụọ mmanya ụmụnna
o send ego onye ọbụla send si ego ịkwa dị ozu alone ọ na-participate rọ ebe anyị na-ele anya ndị professors unu nwazi na onwe unu ga-agwakwa onwe unu eziokwu na unu nọ far from home, unu nọ far from the people, the community unu si na apụta, maka na ọ bụ na afụrụ influence unu na be anyị this little boys here ndị a ji wee na corrupt fa akaghala ịga that way. A ga-afụ your selfless humanity etu isi wee give you can sacrifice yourself for your village if you can put your life on the line for federal government. ya makwa na enwekwa no insurance, family gị sef enwere ike ịtụpụ ya at any time. A na-achụpụ eje na dormitory hostel ebe etinyesiri unu n'ọnwa nke tọrọ ụtọ, ọ dịka ha si na ndị bisi ebe enwe ya family ọlụ ichuzu brain gị niile bụ n'ọlụ a ka ị na-akpụ ya dị ya. ihe niile ama bụ classroom. ihe ya abụgide mmadụ oyibo nke ga 70 years ewefụba gị na village achezi bụ ụbọchị nwụọ enye gị ya jọgburu onwe ya. Ebelieve m na anyị nwee itinye our voice no I don't generalize no fancha. Try to get my point. Try to get my point. I na touch because in many villages, especially in the Agbala also because of these boys, nwechalụ men nwere wherewithal to curb if I know one name, but they chose to remain silent. They chose not to contribute. Rather, they will stay in Surulere, Victoria Island, Ebefa na family fa retire, Chief Weber. So Abuko Swede. Before name governor appreciate. Can make it where got I think when name governor I appreciate. And I have a word for our governor. Our governor, well pays all maintain na Anambra since Obanya. That's why no matter onye no kita aga sị na ya na-eme ife dị o na-expect. Ebe ọ bụ na onye ọbụla sign for 4 years in an office. Abadia na sign akwụkwọ na ya ga-anọ 8 years. Ife dị na constitution bụ na 4 years ka ị ga-anọ. Ambode nọ 4 years gbado anya. Ka anyị were nnukwu mmadụ. You are correct. Some, some. Ịma mụnwazi sometimes ana m ejikwa anya njiwe bie na Lagos while I was growing up. Fụgasịa ndị be anyị, eji m anya malụ the kind of people ndị be anyị bụgasị na that Lagos, most especially that Lagos. Ịbụ na Lagos na ọdụ ka London to us. Onye nọ Lagos dị ka onye bi London. Life of Abia dị iche, onwe ka fasi ebi na onye abụ lecturer ebe dị na ọ bụ nke ọ pharmacist. Ịma onwe ka esi afụ ndị pharmacist mgbe a na ya pharmacist ọkwa ịga ọbụrụ ofu otu ọnụ chemist ọ na-manage asị anyị na pharmacist. Mana ịnụkwara na ntị nna anọ ya ahụ. So now a governor sign on ya ga-anọ 4 years. Somebody like Professor Charles Soludo, and 4 years ya na complete next month. Again, kedu ihe na-eme expect ma ọ bụ no nwere interest for next time. Kedu ihe na-eme expect? O nwere ife bụ slow and steady. Ọlụ nke ya bụ pace ya ka o ji chọọ ịda gị, and ọ ya eme ka o please ndị Anambra gbuo onwe ya mba. And achọrọ m nkwụsị okwu a n'abalị a. Soludo can I na enye Chukwu bụ na ebu somebody dịkwa sporty na-eje gym. Yotago mana nke bụ eziokwu nna anyị ukwu ụfọdụ ama ekwekwa gị. Ọ bụ na ị na-onwe gị anya n'iru, ị ga-afụ na these 4 years ya na-eme adịrị izu nwanne m afọ na-egbukwa mgbe amakwa m
na ikwu ga-afụkwa na this 4 years o gosikwa n'irugo stress dị n'ọlụ a maka chi ọgụ evula ego ọgụ evu fem prize izo ihe a afa gụ ka onye ọbụla ya akpụ n'ọnụ ma mmụọ ma mmadụ ya na-akpọ igetego esi na ọkụ na-agba alaba biko wetakwa news ọzọ wetalụ m news a ka mmalụ ka esi wee dị isi ọkụ na-agba n'alaba so nwanne Meki wee ghọta ife wee na-eme gọvanọ anyị appreciate so dịka ife m na-ekwu inene gọvanọ anyị anya n'ihu weta pikchi ya 3 years ago weta pikchọ gọvanọ anyị kịta setira filta stress ịtụ ọrụ a na-ebi udu kapasiti onwe ife mmadụ ga-emenwu na gọvanọ a na-eme karịa gị nwa ejighị abụrụ na ị nwere ideas kama na ọ na onye a nwere bigger dream oke na ọkụ na-agba na alaba kịta alaba suru ka alaba international ihe ike na-eme ndị be anyị ihe ike na-eme ndị be anyị ihe ike na-eme ndị be anyị world over ndị Igbo jụọ na onwe na ajụjụ gịnị ka anyị mere anyị na-ele ọkụ anyị na-ekwu okwu ihe ike na-eme ndị be anyị kedu arụ anọ n'ime ihe a ihe ike ji eme anyị like this ọ dị ka a na-achọpụta ebe a adanye ebe a ndị na-eme ya ma ife na-eme ya ife a na-eme ife ọ na-eme bụ a na-agụla akwụ nwanne ya na-eghe a na-eme ebe a na-eme ebe a ka afụ na ndị Igbo na-ebe akwa ndị Igbo anyị ga-ajụ onwe anyị ajụjụ ọha ncha bụ dameji si anyị eme na be anyị slopụta eme ebe a this night so o webụ na gọvanọ Soludo maintainụrụ ọrụ ya like this to the point na anyị nwa bụ ndị ihe ala local government at some point na-asị ma gọvanọ olozolu our local government elozo ya nwazi na onwe ya osolukwa aka o ji arụ ọrụ na-arụ ya etu ahụ o si arụ ya the gọvanọ bịalụ campaign n'ihi ala ama mere aghọta ndị apụga stejiri campaign n'ihi ala ndị mmadụ tọnụrụ up mana ọzi na njedebe a ka ndị Iseke Mbọsị Lilu bido nabazia na befa ife anyị ga-ajụ onwe anyị bụ o nwere ife emere iche restores this confidence nke ikpeazụ a na-ada emebu what is that thing governor meze what is that thing etinyelụ na this thing metalụ na ndị gbara ọsọ n'obodo for how many years na chighatara azụ mfe ya na ọ dị highly political ị ga-ege m ntị ọfụma ọ dị political most of ife na-eme anyị our government is quite and 100% aware na ọ na-eme which na fa decide ya we cannot allow this to happen that thing will not happen Anambra nwelu alọnchi security outfit na Anambra State akpọrọ Anambra Vigilante Service ya AVS ọ dị everywhere na Anambra State atụkesiva obodo dị iche iche ọ bụ na obodo unu nwee ngabasị unu agbakọ ego gokasịa ife dịka Siena launch ya community vigilante nke unu egwu ife pump action chefa uniform bunyefa Siena kafa wee na patrol all these things na-eme which no so dị na my own community now ọ bụ na onwe nke bụ na unu chọọ gọọmenti ewere aka fanye unu ụna na-akwụzi gọọmenti ụgwọ o nwere how many millions that community ga na-akwụje every month to obodo a
o nwere ndị na-akwụ 10 million, o nwere ndị na-akwụ 6 5 2 depending the capacity unu. Now o wee bụ na obodo ihe niile a dịsị in place, the impunity a na-eme, a na-atọlụ mmadụ, a na-egbukasị ndị mmadụ, a na-ịmago egwu adị na be anyị. M na-agwa gị ya na-emetụrụ gị aka. Ndị egburu egbu na be anyị dị SS, ụmụazị a na-atọlụ. O nwere one man na-emebe ọfụma n'obodo m. Ụmụazị a bịa buru mamụ ya, afia bụ cardinal, go and make your inquiries or verify your verification. Ebulu mamụ ya nwụọ n'aka ndị a, fa ebulukwu ya jee tụapụrụ ya. O nwere one man fa atọlụ a na-akpọ ya mee n'Ọkịja, akawa ka ọnwụ. Etu a n'obodo dị iche iche atọlụ onye a nwụrụ, etu a ka esi eme ya. Mana Anambra Vigilante Service dị enyere ọda si je rescue this place. Gọvanọ apụta recently sị na ụmụazị a wụchalụ kampụ, na efusi ụdị kampụ fanọ mmadụ ama emenwu ya attempt. Imagine na ọmụ bụ gọvanọ isi na idebere kampụ, ma mụnwa bụ gọvanọ, mụnwa ji pawa. O nwekwa okwu Hope Uzodimma. Hope Uzodimma si na pawa na-ewere ya were. Efugokwa nke a ya nwa bụ gọvanọ, wee sị ya na mmadụ ya anatanwu ya gọvanọ. Ọ sị na ịnwere nke a ya eme. O kwuru okwu a mụ alaikiri ya. Mmadụ kwuo Zodo na mụ bụ gọvanọ, isi na ịnwere kampụ na my steeti, mpụta na asị ndị mmadụ na-ejekwa na kampụ a. Gịnị ka idebere na kampụ? Gịnị ka idebere na kampụ? Mụ na ọ dị mkpụrụ mmadụ one dị ya, one ka ọnụ dị. Anyị agụrụ ihe dị na steeti ma ọnụ gụọ ọnụ ma ọnụ. I dey tell you, ọkwa m bụ gọvanọ, ọkwa m na-akwụ ụgwọ. Nne gị anya mara na ndụ gị a na ọ na-atị kpọkọkpọkọ na ife wọtụrụ na ndụ gị a 1 million. Enye gị 1 million ka irigodo n'ihi fe nwụọ. Jee mkpụkọ m ndị a, jee mkpụkọ. Ebe a ka ndị against those intelligentsia anyị nweche enwe ndị retire lọ n'ụbọchị nkịtị si na anọdụ ihe a na-eme. Efilu na gọvanọ anyị na enwe the need do gọvanọ ife nji wekwu na tenọ ya agwụga ya ma amụ ka ya continue. So anyị nwee nyebe gị advice based on ihe afọ na ọba hazi uru. Iyuzugo nke ị ga-eyuzu, tufuo ndị tufuru etufu, no problem. Mana ihe chọrọ ịgwa gị n'abalị a maka okwu ma amụ eto ogologo. Mr. Governor, achọrọ m isi gị thank you very much. Thank you na-enye gị n'abalị a, ya gratitude coming from the bottom of my heart. Ndị enu na ndị a ma nụrụ onu m fan ma ife nna agwa gị. Obi efoka m n'abalị a. Ife obi ji efuo m bụ na mbọsị ma akwụsị onye. Sorry, one good evening. I'm live now. Sure. Maybe 2 weeks ago or thereabouts, Kamam pass man no rift. Balo video. Tinye line. Na wuchie na small. Na ndi otie. Egosi fa ebe fa bottom. Man pass man on a rift since how many years? Or no na vigilante. Or no n'ọlụ a. Few days o ji donye iru n'ọlụ a, anyị na-afụgo the achievement. I forgot the achievement. So now, ụmụazị a anyị gbaa na vidio taa, anyị fụrụ nke sekpu anyị na-ayọ nwaanyị o gburu di ya.
si gbaghalịa ajụjụ m na-ajụ that guy si ka agbaghalịa ọ sị gbaghalịa obi ka ọ si na-ewude egwu ọ bụrụ na enwudoro gị ị ga na-ayọ mgbaghalụ a ọ bụrụ na enwudoro by na idebegokwa almost 5 women n'ọnọdụ idebere nwaanyị nke ị na-ayọ na kedu ife ị ga-akọrọ that little child n'ọka nna ya si wee nwụ iche na agwụ ya ife mee nna ya na trọma ya ekwu ya bie ndụ ya ọfụma ọ ga-adị normal again maka na ọ ga-ene onwe anya na ngada ọfụ na ya bụ amụ chọpụta na onye wesiri papi ya bụ amụ ọ na-ide ịmakwa vileji ahụ ọ mata vileji o nwere ike bịa ebe awọ ndị so efu na efe ime ebe emedolu nwa unu na-eji aka ji ekotesie trọbụl debere famili unu ọ na-eme ụmụnne unu affect na-eme the family affect some girls anọrọ dị taa all because of ome nwanne ya nwoke kụrụ a na-afụ ya na agbụrụ ahụ ejekwana ebe ahụ ịnụ nwaanyị nekwa ka ha si eme ọkwa polisi gburu nke ahụ o jekwara nga nekwa na ene ịmaka asịrị si adịba anyị ọ ife unu na-eme now gọvanọ wee jee lọnchi ya operation udogachi tinyekwuo ya agụ na-eche mba from the day a lọnchiri udogachi na agụ na-eche mba gị bụ onye na-anụ onu m n'abalị ya gbuo onwe gị eziokwu ị na-afụ rizọt ka ọ na ị na-afụ rizọt ịfụ rizọt ka ọ na ịfụrọ rizọt maka isi na ịfụ rizọt na-egosi gị rizọt anyị efuru rizọt anyị na-eburu akwa tiwala akị n'ọba eburu ya na vidiyo anyị fụ abụ na agbagbo sekuriti man ebu akwa nọcha n'aka ndị a after so long akwa apụta wee na-agwa na ọnwụ gburu ala ha ji wee nweta almajiri after ka emecha kanta afụkwa another counter attack ndị a jikwa wee bịa ọzọ bụ ebu onye pọch n'ọba ebere ọjị egbe eji agba ego na Ghana onye pọch wee jee buru ya wee gbaa ndị mmadụ jaja n'anya anyị a ka anyị fụrụ vidiyo ọbara na-asụ oyi n'ala finally ndị ahụ dị responsible for mburu niile a ọkwafa ka a na-ejidesi ife na ka apụtazie na confess nke ka ewute mbụ ọ bụrụ na onye a ka ịchọta ego bụ onye ịchọta ka efe ị na-egbulu ndị ọzọ onwe nọchiri gị ụzọ onwe onye pozu threat to you ijọs kpọpe triga ọ bụrụ na mmadụ si na-abata be nna gị mgbe ipe mpe kpọpe enye ị ka ala dị ndụ na wee na-akpọpe ya ịdala ụmụ mmadụ na-asụ gwokọ anya nọrọ ọkwa dị helpless o wee bụ na menu niile butele investment n'ọba na onye ọbụla gbara ọsọ ọba wee kwụla ọtọ taa arụ ozugbo bụrụ obodo kpọrọ nkụ eho ọba gaa na-emekwa gị n'ọba youth dị united ga zuo ike anyị maka isi nọrọ onye nọrọ be nna ya ọ na-afụje nke ndị a na nkefe amaka gịnị wee mezie iwetago ọba n'ọlụ esi onye atọgbọlụ investors agba ọsọ recently ka anyị na-ezili anya wee na-afụ a decline na mburu na the thing bịa Jonathan maka na ozugbo ahụ agụ na-eche mba pụtara the news aga na everywhere afụ moto ebupụta Tacoma chịpụta Tacoma chịpụta ya ọfụma
buru pọmpụ buru ezigbo ibe abụrụ bụ isi efe efu na ayọrọ ndị aka dị ọfụ nyefa fresh orientation na-abụrụ ife imenwu na orientation ịghọta na ebe a n'aka gọọmenti adịghị ya o nwee ebe ị ga-ejedebe enwe rules of engagement ewere aka wee jee Ọkịja nwere ife eje Ọkịja jee weta emanụ nwee capacity ọ bụrụ na ị nọ n'ime ọnụ fiil ụlọ na ya nwa amarọ ụbọchị ọ ga-abịa ọ kparịghị nkata jụọ nna ime ọhịa na oke ka o si aga n'ịmana ụbọchị dị na vidio na nna isikwere ike ọ maghị ya nja ịma na ọmụ ihe ahụ ịma is up to you decide ị ga-arapụ ife asị ebe apụta ka ị ga-anọdụ ya Prince Ken Emeakai dịka a na-agbalị izu n'Ọkịja the Prince of Ihiala Kingdom ofu nwoke anyị ji eje mba gọvanọ abịa anyị ewere ya nye ị na-anya ị ga-afụ o nwere ife anyị bụ Ọkịja ji wee karịa obodo ndị ọzọ anyị bụ Ọkịja anyị na-atụ ogu na-ege ntị anyị bụ ndị Ọkịja anyị na-atụ ogu anyị na-aga ọfọ na-atụ ogu ọ bụrụ na ị na-anya ị ga-afụ na ọrụ ndị agụ na-eche mba akpọnyere ụkwụ n'Ọkịja o nwere ife bụ mmadụ eburu ụzọ o were onwe ya gosi gị ezampụl ka ị mara na ya wekwalụ nwanne ya debe ebe a na nwanne nke gị megharịkwa na ya ga-eti ikwu ya ebe a ụnụ m onye na-akpọ eke hit bụ onye Ọkịja ee mana ọ bụrụ na asị na ị ga-abịa ịzala ọnụ gị n'obi ndị gọọmenti ị ga-abịa ife ekwu bụ ka a sanitize ya ka a na-asanitize aka ọlụ ka a na-asanitize your mind ọlụ echenjie abịakwa tikwa aka burukwa akwa again nekwa akwa si n'aka ndị a wepụta gọọmenti abịakwa gụgba akwa ekolo akwa gidigidigidi gwọọ n'obi nkefa onye eze pụta ka ndị a bịa buruchaa ya onye eze apụta na-akpọgodo afọ ego n'ebe ndị a narị abụ 95 million ama nke esi wee nata akwa 40 million onye eze abụrụ onye a nata 95 many things onye eze ada dị straight onye eze Jizọs ọ dịrọ straight no wonder eji wee buru ya o jesara n'aka ụmụazị apụta onye eze ka ọ laa ihe na-eme na ọ sị na ya akọ nọ mgbe ya ji wee fụchaa gọvanọ nna akọwarịa ihe onwugodo ihe iche ịgwa gọvanọ o nwere ndị ọzọ ị ga-agwa anyị most like ụmụ experience dị aṅa ka anyị ghọta ife ọ dịkwa ka ya fọzọ okponyere ọnụ n'aka ọ bụrụ na ọ fụrụ ọgụ ya nwaanyị dị ya na ọgụ ya nwaanyị ma ihe mere ya ka ekisi dị shọn ọgọ nwaanyị na ọma ihe mere na mgbe ya nọ ebe a o jikwa wee mee ya wee welite isi elu wee fụ ọgụ ya nwaanyị dị ya nụrụ onu ya fụkwa dị woman dị ya ịma na agwa ofu onye fụ na dabụ eke eghọtago ịma na onye aka ji ebe a many things na-abịa n'isi many things ị nwere ike ị na-afụ nwoke ọ na-adịghị ka nwaanyị nwoke nwee chansị ịhụ ahụ ị na-ene ike ya ọ na-adịghị ka ike nwaanyị ọ ya kpatara ndị nọ na nga na-akpọpụzicha ụmụ nwoke ajọ ndụ so nna ka a na-ekwu ka dị onye eze ka ọ laa ihe mee onye eze a divọsụ nwunye kedu ihe ọ nna ahụ na ya agwagodi gọvanọ na ya agwa gọvanọ ka ị chọọ ịgwa gọvanọ ọkwa ya tiri ebe a gọvanọ ọkwa ya ka ọ na-asa afụ gwara anyị ka anyị mara ihe mee ekwu aka ama mụọ ndị POS ka ọ kpọ ka ọ jee bankị maka nwa ka ije na bankị n'aka bankị bụ ego dị kash ya bankị adịghị enye kash ana onye eze edebere ego a n'ụlọ mgbe a na-edimandị 200 million ebe ka onye eze si wee bukọta ego mana anyị mana dị only source eji enweta ụdị ego a na-aba ya bụ ndị a na-ele ego ịmana a na-ele ego ele na Naịjirịa itinye ịgbanwa na-ele ego jee okeshọn ije 200 ya nwere okeshọn ị ga-eji na-eji ya 28,000 ịchọọ mint
28,000. Ị chọọ nke eyuzu nwa obere first grade ekwuo 26. Ị chọzie adịgboroja ekwuo 22. You know, enwere class. So all the other people bụ the only people nwere ike provide with cash now. Onye eze Jizọs ebe ka isi wee bute cash ọ sị na ọ na-esili mens mens a na-esili mens nke isiri ihe a mens wee chọọ ka esi mega appreciate mens ga-enwe app ha enwe app a ga-eji wee kọntrol olugo aza isi ọnwa bank ka ọ ya wee jee bụ ihe cash ya ka o wee bute. Anyị na-agwa gị na ị na-esi job mana ị mara esi iti. Ebe inwe problem bụ na finishing point ịgbasịkwa ife niile ha agba ị na-abatakwa na 18 ịgba mgbu ịbakwa ọ bụ na eflashịrị anyị onye a si na ya alati na ọ bụrụ ile agwara gị na mgbe ụfọdụ bịa ime masters n'aka n'owe Igbo bịa ime masters ka inwe ike na-edozi ihu ọrụ gị ọfụma. Anyway, ihe niile abụ sanitation abịa sanitize ya mmadụ ọna. Ihe na-ewute anyị bụ na gọvanọ ekwa erelizi onye eze ka anyị ma ya gwa anyị ha, mana ọ bụzie na onye eze decide ka ọ gwa gọọmenti natazie na ebe ọ bụ na gọvanọ ka ọ si na ya gwa ọ gwazie unu akọwaruola anyị, mana afọ ya nwee da-abịa kọtụ akwa na-abịa kọtụ ana akwa na-aza kesi akwa adịgodo iche na nke onye eze ana kesi ya adịgodo iche na nke Kehit. The truth bụ na mgbe aha bịa kro ndị a ọ bụzie na-esi na nke a na-ekwu na-abasị Chukwu ya agbaghị ọkụ n'abalị a after ka a bịa krocha ndị a efu ihe mburu bịa Jonathan Anambra take it anywhere. Oge a bịa krocha ndị ọ dị ka ụmụazị anụnwa afụgo na gọọmenti adịgokwa mean ha sị ka ha kulugodo down. Ọ bụrụ na gọọmenti chụpadoro ha na-eburu ha secretly ịmalụ da na one thing anyị magodo bụ na the ten drop ọfụma ifu that na ịlọnchi godo dis agụ na-eche mba na udo gachi ya na ọ na-amịta mkpụrụ. Ajụjụ ya ajụ onwe gị bụ ọ gịnị mere na alọnchi udo gachi ya since 2021 ma 2022 mgbe ahụ ọ na-ele wawawa ego ka anyị nwere ego ole ka etinye. Now achọrọ m isi gọvanọ thank you for ihe gbatago n'uche ka ị welite aka n'ịchụ ihe a, mana o nwere ihe mma agwazi gị bụ gọvanọ na if this man ndị udo gachi a na ndị agụ na-eche mba if this man e were n'ọrụ na after ndị a you need hozi you need ebe ọ daba ma e recruit ndị ọfụ efuru ndị a iji wee achieve nwo nke ịnwa anwa kịta wee gụọ ha ọnụ. Each person n'ime ha dị entitled to ofu takoma na-egekwa ntị ekwuchakwa mbie mana nkwucha ọ bụ na make no sense iwerekwa ya abụ prọfesọ amacha ama ncha. Each one of these guys gbaa ya ofu takoma ọma na takoma a na-ebu ya ị ga-eyuzu gị takoma finish your service nke nwa nwezia, mana ọ ga-abụ nke gị fully after mgbe dị ona ka hapụ ịbụ onye gbiri ojele nke ya ka ọ ga-abụ akpọ gị oku 1 o'clock abalị akpọ gị oku 1 o'clock abalị ị ga-aza dị oku. Efu na ndị a ga-etinye modern vatinye ife a na ọdụ ka insurance itife aka n'obi ka o nwee ife onye lụta maka ama na ọ nwekwa ndị dismiss ụbọchị ya after ka dismiss ya aghọtazi so ka aja ebidokwa ụwa n'isi ama ma ịghọta na unless gọọmenti ọ na-eji ofu aka nye uru aka nke ọzọ nya na-eme anyị the more you look. Ma ọ bụrụ na ọ na-edismiss go edismiss ya ga-ebe ka ị ga-ebido ana nwere ike ịgbalụ mgbu dị uto ebe ị na oversabi ebe ị na try ka ị please ya gbuo oke speed ị ka need ka orientation mana ama na ebe igodo ebe ọ ga-enyegodugo imogodo assurance ka ọ ya bụ onye a na-edischarge ọrịa na-edischarge ọfụma a na-eji obere ji wee kwa n'uru
ọ bụrụ na iwe obere ji wee konye ịpụta na end of the season fụ na o nyere gị mmụọ iwelitekwu aka ka ọ next season. So ewelitere ndị aka kịta fa ga achieve more than family kịta ana nke fa alụta within this short period of time ọlụfa abụgodo mmemme ọlụfa bụ mmemme onye ọlụfa na-aga ọfụma. onye gọvanọ nke nwa na onwe gị n'anya ị ga-afụ na anyị were anata aka ịchaghị ọkụ maka anyị na-achaghị ogwogwo esoro ngwa gị na onwe ihe na-arụ n'ọbụ akasị anyị na-arụ na many kilometers anyị na-awapụ n'ọhịa asị adịzi na-eji ụzọ amapụ anyị mana ịwọchi ya bụ na anyị bịa gbadata nkịtị maka na ihe na-eme uvu obodo ego dị involved. Yetago ego dị involved. Ihe ọbụla a na-eme ego adịrị onwere isi. Anambra steeti bụ obodo ndị ego, bụ obodo a na-achụta ego, bụ obodo ndị bụ ego n'ala Igbo. Anambra godu ada amụghị aka ịsustain zi ego a. Challenge dị na ya bụ insecurity. Otu a Obi Kubana nọ onwe ike ịbata ọba sị na ya na-eje ka ya jegori ka ya were eke n'ọkpa agagharịa na mgbede asọ ịbatara obodo ụdị a adịghọ. Mana o nwere ka ọ ga-adị onye ọbụla na-agakwuru onwe ya nọma n'oyi na from here to here men mount, from here to here men mount. Ọbụ ntụsọ na mount nọ na ha na-apịa nwe niile iwere ike na-eti isi na-apịa nwe ifu onye bugodu kala station ọ ịma na ọ dị ready ikrogo n'elu kịta odisa ama ọ ga ebe a and the news agakwa nna na obodo abụ agana isi ichi ije ejebe mana ama na ihe anata ya bụ men on the ground original one a na-eme nkwugheri onye nakọtasị na ya bụ men on the ground. O nwere bụ men on the ground ọ bụrụ our own men. anyị nwa bụzi people the citizens anyị na-aga with confidence. Ịghọtago anyị na-aga with confidence. O nwere ka ihe esi kiti eme na ndị enye gị mmụọ ego one ka eji ekiti ofu security, ego one ka eji ekiti ofu o nwere security ị ga-afụ ịba security adagụba gị agụ ifugodo ihe o bu n'ahụ. O nwere onye ị ga-afụ eselect ya men welitere ha aka na salary kama ego ndị Anambra gwụ ebe a ọhịa ka ọ ga-agba ime achieve Anambra rights ya maka chi etiri curfew na ọgbaru. The news abịago side m currently na-enwe curfew na ọgbaru. O nwere time o eru ọ dịka 5 mgbede ọma na-abana n'ụlọ mana etiri curfew a na-amonitọzi ihe na-eme dị ya. Ịma na ya agacha nke ndị Navy gbadaba time ahụ ịmara ndị keke bụ ndị na-ebubazi ndị mmadụ n'ime obodo. Ị ga-emezie ka ịmalụ ma ndị keke ahụ ma o nwere ego a na-ana ha, ma ndị a na-anya shuttle bus ma o nwere ego a na-ana ha dị ya. Gọọmenti ọ dị aware na a na-anatụ ndị ego. Curfew how long ka ọ ga-last before a relax anya. Curfew etiziri anọ ndị ahụ nọzi n'ime ebe a ka condition fanwa ana monitor kwa ana abịakwa jụọ ndị mmadụ ka ego unu si anọ ebe a with ndị a because government nwere ihe mere ha ji wee tii curfew and government knows fully well na that axis adịrị oke. Etu a gọọmenti si wepụta wee maakị ya ihe ala red zone na-aga n'aka na-ada aga n'agana ihe anọkọta si na-ejele ilu. Ọ bụrụ na ị chọrọ ijele ilu ịma na ọ dị ka onye chọrọ ije ebe ajọ mmụọ ebupụta akwụkwọ saịn ọlụ ndị bụ unu na enwụọ nọ nga igburu onwe na onwe onye awa ha n'afa. Isi na ị chọrọ ije ọsụ ihe eru ebe ahụ ekuru n'elu sef obi emegidekwuo ife nwa wee ruo ihe ala alele
ihe ala dị 10 villages atọ na esemokwu a na-akọpesi gbaa n'ibe ọsọ atan maka obodo adịghị mma nwere ndị ji ala chapịọm mgbe ị agbapụrụ gbata aka n'ịchọ ka eburu ndị nọ n'ụlọ anọzia ịgbazi ka anyị si wee nọrọ na so ndị na-akọmiti a na-akọmiti achọkọ ụnụ gbafusie kụnụ rapụ ịmụ ya na-eme ha ejezie n'ime ọhịa ụnụ jee nọrọ sizie a na-agwazi ụnụ nọ ndị Fulani nọsi ya mana ihe niile a na-ebe a bụ ihe niile si na vileji ya amakwa ha nche niile one by one onwe nke a na-amarọ nke onye sighị na ya ma ndị nọ n'ime ọhịa a Chukwu ya agbụ ya ọkụ ọma onye na ọ masị ha afa ha ọ ndị vileji ha so etu a mba onye Ọkịja nnọkọta nnafụ ya dịka onye ka m were dịka ịgbarịa m nnafụ onye ịgbarịa m n'ogbe m ọ nakọta ọgba mechi mgbafe nje na ya ọkụ ka nnegharị anya mfụ ya ebe a amarago m ụdị mmadụ ọ bụ mma aghọta ya ọfụ anya kọwara anya ọfụma efukwa ndị agwa ịma onye n'ọkwa ndị a na-eme mma agwa ya efugokwa obodo a ọma bụ na be anyị a ị ga-ana ị ga-eje ebe dị na agụzi jee mebe datin not here so ebute kamera jụọ gị echi kwuo na ịmadị bọị nọ nga batụli o wee si ebe a wee pụọ na ụnụ achụpụ gị ya na bụ na ụnụ achọ ọzọ ka ọ nọrọ na bụ ụnụ nwa bụ ndị nwere exclusive right to your community anytime mmadụ bịa sị gị na ọ nwere ndị wusiri kampụ wuo kampụ jee nọ ndị ogbe a ha ji ya merezie ọ dịka kọt anọ m na nka etu a ka ha si mesịa nwesie dị kampụ ewebaa ya nwe baptizim ndị Biafra nke Biafra ya na-agbawa m ọ ga-akwụba okwu ọtọ nsọ wone iwu kriminal iwu onye ohi wone bụ nwanne ọsọ nwadị ya n'ọsọ ma bin Laden ọsị m Biafra gbukwu ego dị ya ụmụazị ya were na-eko mma ewee mesizie gọvanọ wee mee ihe ome agụ na-eche mba apụta ebe niile ajụrụ oyi ụnụ afụgo na ihe mere be anyị ji wee mebie bụ gọọmenti ịga gọọmenti na-espendị na sekuriti ọ bụ na ha spendịrị ọfụma n'oge ihe aghọrịtanwu mmadụ si ya ji egwuregwu nọrọ n'ime ọha ọ na-egeghị ntị ego ole ka ị na-enye na-edo nke anụ haịpụ na vidiyo nke a kpụchasịrị isi ndị mmadụ ahapụ mụ na ya n'ụzọ onye oyi ekidina afụgo m ma ya na-egbe ese ịgbakọ nwere ọkpa a na-akụọ mmadụ na-agba onye ahịa lagodo ụla 2 hours ịnarị ya nwa wee gburisicha ya isi ebe a nezere onye na-ekidina afụ mmadụ ya agụụ na agụ gọvanọ na-egbu oge ọ nwụrụ ụdị ego gọvanọ ya asaghị na ụlọ ahịa kịta agwa gị n'ime ọhịa anya pasị bọọlụ n'ime ọhịa anya na-agba bọọlụ ebe a sụọ ya anyị asụ ime ọhịa overnight ka anyị fụọ ebe onye nwa nọ na vileji nke anya anawafọ yi o nwere ego ihe enye ndị vileji a ụtụtụ echi onye ọbụla eburu mma banye n'ime ebe a ị na-anya fụ na ndị vileji gị na-amụ ya ọkụ ebiri ihe abụ ihe niile na-eme gbafuo amaghị a na-eme na ewuro kampụ ọ gọvanọ na-achọrọ ihe spendị ego mgbe o disaizi ka ọ wepụta ego gọvanọ anyị aka sikwere gị ike ịbụkwa aka gọm eri ndị ọzọ na-eje ebite ego na-edebele eju na ihe ebi doziere anyị be anyị isi anyị Dubai Taiwan hapụ godu Taiwan rụọ anyị Dubai ejiri aka na abụ ewe n'ọrụ otu ahụ na-eji na wayo jekwa anyị nkwa Dubai Taiwan ọ dịka onye ji nwaanyị ụgwọ mgbe ọbụla ọ kpọrọ gị na fonu ume mmapụ abịa so gọvanọ jirekwa anyị nkwa ọwa na-abụ anyị eburuzie n'obi mgbe ọbụla anyị mere gọọmenti ume mmapụ abịa gọvanọ
ji ya amakwa m nke ndị a na-ekwu amakwa m nke ndị a na-ekwu anyị agwa n'ihe a mgbe ọbụla si anyị na ọrụrụ ụzọ anyị na-esikwa n'ụzọ niile a alụ ihe a ọbụkwa ka anyị gwa onwe anyị eziokwu ọ bụkwa ụdị ụzọ a dị na Dubai afọkwazie Taiwan kacha ịrụ ụdị ụzọ a na Dubai anyị eje weta kren akwụkwọ gị ụdọ akwụba ahụ na kren ka onye ọbụla kirie ịmara ndị nke ahụ n'iwu nke ha bụ ha kwuo ha n'ihe ha ekwuo ya onye ya anwụ anwụ ya nwụrịrị ihetaghị n'elu dị ụzọ anya nke a na-arụ n'Aba na ihe a na-arụ n'elu gị ịmara ndị iyi ebite bitere ha iju na ihe ha ebite ọnwa ka ya bụ na ka echicha pụọ ka ọ bụrụ na adị ihe ụgwọ ihe adịkwa ka ihe prọfesọ ga-eme ihe anụnwa adịrọ ka ihe prọfesọ ya eme maka chi mana ebe emere enu emere anyị mma ekenegodu n'ọrụ ọma nke ịrụrụ nke ị kwetara n'ihi etinye ego fọ ekwetagodu n'ihi etinye ego na agụ na-eche mba ka ego one ka a na-ele ya ugegbe anya niile ha na-ekpu kwesịrị ibucha kamera topik ihe ọbụla na-eme ọrụ sekuriti bụ intelijensị anyị kpọọ nke anyị ihe ọ bụrụ ihe ewetasi ụdị mee na-ekwipụo ndị nke a na-anọ kịta ha ma ntụsị ama iwu abụọ na ha ya ncha ya n'ofu Hilux ekwesịrị ofu moto ha dị ịbụa n'ime ya ofu moto mmadụ na-abụ azụ Hilux a na-arị ọ bụrụ ya azụ ahụ ebe na-ekpo iju ndị ekwesịghị iti ha like that tutu each Tacoma ha ga-adị tu awa every agwa ndị ite bụ na ndị n'ọdị mkpa ọchịchị Tinubu a ha na-alụ ọtụtụ ụmọchị si kọntrolu amụ ha ịghọtago focus on a training serious training ifu na mmadụ ya aka obi na-send intelligent report onye fụ ihe dị anya iji dị nọmba ọ dị na fonu gị ọ bụrụ ọdụ nke ihe ọ aapụ ka ọ ga-abụ onye ọbụla bụ citizen ga-download ya emergency numbers niile ga-adị na fonu onye ọbụla aapụ a isupedi aapụ nke ị chọrọ ịpịa ya ozugbo abụghị ebe kọl a si bịa nwa ma ebe ọ bụ na mma ọdụ ụba achọta n'ime rum bịa bụrụ m ebe ya like that ebe ọ bụla ị nọ wee pịa that nọmba ọkụọ wit onye ahụ na-anọ ọfụ gị ya ogbugharịa moto ma kpọọ ndị sekuriti nọ nso ebe a ifu na biznes ga-epik na Anambra ihe niile a na-arụ ọrụ ozugbo mana amazi anụm nke na-apụzi apụ nwanne m ike ị ga-ewin next one ọ ya bụ ebe anyị na-ajụ ajụ mana azụ na aka m ife eji chọọ ime campaign maka na ị na-anya n'Imo steeti for example o nwere mgbe Imo bụ agana ka nga Hope Uzodimma nọrọ na news mgbe ọbụla ya na-ekwu na ọ na-ekpo ndị a na ọ na-egbu ndị a ọ na-eme nke anyị kpọchara ya afọ ọjọọ yes na ọ na-aṅụ ọbara na ọ na-eme nke a na-eme nke a na-eme nke mana ihe anyị na-amarozi bụ na behind those innocent faces egburu egbu enwelu evil locking there n'enu this boy a na-akpọ small onye ọ dị ka onye ga-emenwu mmadụ ihe ọjọọ na ka ọ dị na nke nsekpu a na n'anya onye ọ dị ka onye ga-emenwu mmadụ ihe ọjọọ na all these boys a na-enwude nke ka njọ bụ nke akpọkpọrọ si Ebonyi steeti
ndị Ebonyi ama that thing ọ na-akọlụkwa for concern to you maka na ife anyị dị mmụ ya bụ mmadụ ofu ihe na-eme n'obodo dị aṅa akpọ kwuo ya anyị nwa bụ bloggers ka ọ na-adịrị izi ịgbapụta je na-defend nonsense. You could remember oge jee paakị na-akpọ one dibia n'ọnụ n'Ọkịja na-akpọ ya nwere ka m si tinye ọnụ dị ya because ama na ọ na-ekwu bụ eziokwu. Mana ị na-anya na ndị Ebonyi afro ka ha si ekwu much about it. Nwa Imo ka Okwuluọra kwuru ihe na-eme n'ụmụaka. Nwa Imo asị na ụmụaka is peaceful this that mana anyị fụzi kịta ihe niile na-eme n'ụmụaka na-afụ ya ka o si play out. Nwa Imo amazi ọnụ eji defend onwe. Ndị Ebonyi steeti Ebonyi Son ife a call for concern ị na-anya kịta in some places na Anambra de ekwenye ndị Ebonyi steeti ụlọ. Ọ bụrụ na ị mara ọmalụ make ya inquiries ịbịakwuo na-ebu onye Ebonyi steeti agaghị enye gị ụlọ ejina ya gị. The thing adịgo too much. Adịghị abụ steeti akụza ya akụgbakwa ha nkịtị feti kwe mmanya na-ele ndị ala takwu anyị kwesịrị ị na-anya o nwere ihe na-adọrọ m ọ na-abịa from that angle all the time. Most of ihe ọjọọ mere na Anambra ụmụ Ebonyi play a part n'ime very bad. Ọ bụ onye kwuo ya sị na ọ na-akparị ndị akparị. Ekwesịrị ka etinye ọnụ dị a caution all those boys tinye ha in the right channel. The only way the good ị ga-eji wee make ego the money ama na-abịa pum ọ na-eju nwa ya abịa. Ka akọwala ụmụazị a na ịkpata ego adịrị izi ha were nwayọ. Onwe nke bịara na Anambra n'ọcha na-abịa ha grow motorcycle ọ dị ndị na-anọ ka asị na nwere lucrative business ọ na-eme ọ na-ekuru ha na-agbadata otu a ka a na-esije na-ekokọta ụmụnne ha ha wujube n'ime ọhịa nọrọsịa n'ime kampụ na-emebi obodo. Anambra na-atọwa ntị ya wee nọkọtakwụla ọtọ kpọọ nkụ. Ihe niile ahụ mgbe ahụ Hope Uzodimma na-achụ ha ihe ọ na-achụ ha n'ime chụrụ ha otu a ka si wee gbagide wee gbata Anambra. No criminal elements kama ya calm down na before onye nwụrụ anwụ ga-abịa ụwa onye tara arụ ga-edochi. Ọ bụgodị na ịkpata ego jide ndụ jide your sanity na-erijugodo afọ than etu isi je waste your life. Ị na-eme gịnị? Nke nwa bụ onye chọrọ ịnwụrụ ndị Igbo kpọrọ nke nwe ọrụ ha. Ị na-eje achụ ndị Fulani. Ndị Fulani chụba ụmụnne gị nọ n'ugwu Awụsa ebe ọ ya aba gị na ha. How many millions ndị Igbo nọ n'ugwu bido na Niger steeti ebe a jee Niger ka efu ebe ndị Igbo juru. Suleja na-enwe ka ndị ji Suleja ọ bụrụ ndị Igbo. Ịba na places Mina ije Mina ndị Igbo best houses n'ebe a bụ ndị Igbo na Niger steeti ebe a. Jee na Nasarawa steeti jee Nasarawa jee Plateau jee Kaduna ha kpọgoro ndị nọ nso ma Central ma ndị jesigodo all this place even Maiduguri ije dia ifu ndị Igbo anyị na everywhere. Ọ bụ ndị a si otu a chụba ụmụnne anyị mana ị na-anya efu na ihe niile a bụ isi asara asa everyday asị nwere ndị Fulani na-ewere. Ọ bụ Fulani egbu ya na ọ wee bụrụ ngị nwa ya zọpụta onye a na-akpọ gị ọrụ ego one ka ọ nyere gị na ndụ ya ego one ka ọ gwara gị na ọ ya akwụ ebee ka ya nwa nọ ụmụnne ya nọ n'ọrụ a ị na-eme accept. Ọ bụrụ uru ụmụnne ya ga-ehe dị ọrụ anyị agwadoghị sef ịgbana onwere ọrụ na-abapụta tụkesi ya n'elu mgbe ụmụ agencies niile a wejecha ọrụ na Anambra ọ na-ete ndarị etenda ọ na-eke ejire gọọmenti ewepụtasị asị ndị mmadụ bịa ọ dịba adọrọ
a na-ahajakịrị ya n'enu so ọ bụrụ na onye a na-akpọ gị ọrụ a na ọrụ a dị good ihe anụ dị asef ụmụnne ya anọsi na the key positions wee bụrụ gị nwaazị na onwe gị na-eburu sọpọtụ gị na-eje ị na-echere anya Igbo ka o si buo ibu wee bụrụ na ndị ga-esefgad nweghị bụ ndị a mụnwa bụ a brigade aka m most of them mma in the area of handle weapons ma arms makwa na ihe dị ona even onye scout ka gụ mara ihe a na-akụ. It's not about to say dọọ chaka mgba no o nwere ife a na-emegide gị lead zito and ihe niile o nwere ihe bụ sanity etinye n'ime gị discipline years of training. How many years a na-adị aba brigade? O nwere ndị bra brigade at the age of 6 7 8 9 na-erukwenu 10 aba brigade nwa ebe ka ị nọ since edebere ya institute n'ọrụ onwe ya etu ọnọdụ ka cadet academy ihe ọ bụ ihe dị iche bụ na ọ bụrụzi military formation no paramilitary maka ọ dịzikwa voluntary organization volunteer because ama na-akwụ gị ụgwọ mana ọ bụ ụmụ ihe niile a na-eme n'amị a na-eme ya ebe the same march na ndị amị na-eme the same drill the same skill. Brigade na-eje camp the same camp ndị amị a jecha ihe niile anata brigade. Even in the military enwere ya brigade. So onye chọpụtakwara that brigade bụkwa a retired military officer. So ndị nke anụnwa brigade ka onwe discipline ọ ka go mara ya na-ekwu abịa months ka anyị na training before ebu ị ga-egbe. So these little boys bụ ndị ekwesịrị ka e wee n'oge change their mentality chọọ ọ bụ na ọrụ security a ewelu na ụmụazị train be ha ihe dị na security train be ha na nwa bido na 6 years megide ya before ruo 18 years. So ndị gara through that process bụ ndị ga-abanwe otu abụna from brigade na ya na-anata nwa ego mana if you want to be earning you go to the either Navy, Army, Air Force, Police. ọsọ gị fọm ọma na owu ọma ndị ochie is a paramilitary. So etu a ka ị ga-esi mee ya for you ịbụ a security man. So ihe agbanwe a security man okwu na Anambra State anyhow agbanwe na ha nwee structure ọ ihe bidoro n'ụmụazị ọ ya agba egbe anyhow ọ ya akparị mmadụ anyhow ọ ga-adị him na ọlụ abụ ọlụ intelligence ọfụ mmadụ read your mind onye ahụ ọ bụrụ na ọ megidere to ọ ga-eme psychology na school nke a bụgodo chiọba nka mmanụ ka esi ajụpụta mmadụ ajụ without ime insult without ime intimidation. Ọ dị commendable na ọ bụgodo na echisi as governor pụọ the next governor must retain o nwere choice a na-akwụfe ụgwọ handsomely. Polisi na-achịrị ọchị na ọnwa agwụna na-aya akwụ ya ụgwọ a security man na-achị ọchị na ya enweta alert. Ọ bụrụ na 21st ka eji akwụọ ya ọ bụrụ na 24th akwụọ ha nwa na-enwerogodo obi aṅụrị ọfụ obi o ji alụ dị ọlụ o nwere moto n'afịa onwe ihe ọzọ ihe abụ uru gọọmenti na-abara mmadụ. So for them inye their life nye their all to secure us mgbe anyị na-alarụ ụla ha deserve each person one car a na-ele moto ego ọna. This men bụ na ha nọ na business line some ga-enweta ego Tacoma ahụ under 2 years some ga-enweta under 1 year o depend akara aka mmadụ niile abụrụ ofu o nwe ofu deal ọ ya akụọ like this o nwe ofu sample ọ ga-esend ahịa abata ọlecha ya nna ọzọ kuchie kontena ya bụrụ ọ bụrụ na gọvanọ ga-ebunye nwa igwe moto igwe niile agbasikwara ọsọ nwekwa nke nọ ya ọkwa these boys bụkwa ndị na-eseke ọkwa dị alive. So ọ bụrụ na ga-ebunye nwa igwe moto ndị nke a deserve ofu moto. ama meghọta onye a na request na TikTok I don't think na makwa mmụ ya
the abrest with ife anyị na-ekwu ọ bụrụ na the gọọmenti na-ekwu si gwa Soludo ka ọ lụọ factory for steeti stop ya maka achieve good security factories na Anambra steeti bụ guarantee ga-alụ ya ifugo ihe a na-alụ na Lagos so ma alụbago na ebe a nọ na ha agbara ọsọ for their safety. Many people n'obodo oyibo chọrọ ịnata final, they can come here na ụfọdụ chọrọ ịba into farming abụkwa ebe a na-eje akụ ọkwụrụ na ndị ochie. O nwere ike ịfụ na onye agbara more than 30 acres of land, ije ebe ahụ ịfụ na ihe abụ complete farm, side a na-azụ ya anụmanụ nke a na-azụ were aka ndị ọcha bata the business. Ịfụkwa ebe a rụrụ ụlọ elu rụọ ọrụ egwu na ọkụkọ ụlọ elu gbara ya esi tiri eri arịmasịmfụrụ na-azị ede ọkụkọ nke erie n'ụwa ijezie n'ubi ụmụ ọkụkọ ya na-ekwu long life. So many men chọrọ ibubata their investments. Ịnwa anwa ụdị sekuriti a na-agba ọ ga-abụ ndị Yoruba ga-eju n'ala Igbo na-arụ na Anambra steeti ebe a. Ịmakwa ya na-agba a sị nga ofu sekuriti a ga-enwegodo ofu moto n'afịa ya bụ inshọransị ya ka enyere ya. Efu na onye a ga-arụ ọrụ ọfụma with orientable ya, ọ ga-enye everything. Ikene ya okene gị na ya na-eso okwu, mana anya ọ na-ene gị ga-eme ka ị malụ data gị na ya enwe ahịa n'ịda na-ebira ka inye ya rịpọtụ ma ọ ka ị jụọ onye ajụjụ. Ọ nọ n'ogbe a kọmanda agwa ya move from ndị ọpụ onye ọzọ abanye a na-erotate. So gị nwazi na onwe obigodu n'ogbe ihe na-akpọ kọl si ndị na-abịa banụ n'ogbe m dị safe na onwero. Ifu na village si anyị niile na anya na-azụgide ahịa ọkụ 10 anyasị 11. Ije na nke nwaanyị na-agwụ azụ ma ndị na-agwụ anụ asụ ya bụrụ 10 men nọ n'ilo gbarasị ahụ efere na-eri nri na-eri ihe na-enwere obi aṅụrị n'ala Igbo. Ọ ga-abụ na ejiri ahịa zụcha nweta gị na 100,000 iwu eji anyị n'ihe ewepụta 5,000 eri ezigbo nri ma ọ were 10,000 jee ne ndụ ha anya. Ọ ka Anambra si eme, a na-ene ndụ ha anya. Ije na nke mmachi nwe n'okpuru na enu adafụ space, ịgafee na nke mmechi ọnwa etu a ka ọ na-adị. ụmụ nwa kịrịkịrị joint a ọ na-abọ bụ ogide ọha nche abụ n'obodo dị oke. Sisọ dị only way anyị ga-eji meghachi bụ na-ewetara ụdị sekuriti a na-agwa gị. Ugegbe anya mgbu n'anya na ọ bụ n'obu kamera ị marọ. So nke ha ga-ebu ine ya anya isi ya na-aba ofu kamera ya dị ya, so that na ihe ọbụla na-eme ebe ọ na-epiki ya ana o ji walkie talkie ya n'aka. Ịfụ na ọ n'ọlụ ebe ọ na-ana kpekpe meseji a na-abịa. Ịma na ndị a dị bizi ọlụ ka ha na-alụ, ọlụ sekuriti bụ ka ọ na-adị. Anyị bichara abroad fụ etu esi alụ sekuriti a na-atọ ụtọ. Ife melụ ndị be anya join se sekuriti dị ya mepesịa their own security company abroad. Those people can still bata here ship in their ideas. Ụfọdụ ga-emepekwa their own security company which na gọọmenti achọghị provide. Unu chọọ unu ewere nke ndị a street unu a na-akwụ ha ụgwọ, ha wee were sia dia distin maisia dia keneset off alarm ma onwefe dị aṅa fanwe ị na-etinye gị ahụ amago the gadgets fanid ọ dị na China eme ọda business ya ka ọ na-eme private business. Ọmụ ihe ọ chọrọ igorogoro ya nwa ga-enwe drone and each staff ya ga-ama ka esi efe drone. So ọ bụrụ na o nwere ụkwụ dị aṅa agara na ọ na-aghọtara ofe the drone gaa that place, the drone aga ya nwa na-amonito ya fụ ihe mere na ọha ncha bụ security. So ofe n'ogbe a 1 month alone, the second month, third month ọ bụ ozi ihe ọfụ.
ọ bụrụ na ha nọ n'ilo na-akpa nkata dị itin na-efefe amarago nọ ndị sekuriti nọ n'ogbe onye bụ na ndị a na-eme advance anya na-eme advance it doesn't cost money onwere ihe ọ na-cost you got to go it won't cost you anything ihe a bụ simple ideas eji eme obodo na-aga mana asị ka m acknowledge ife imegodu nye go special thanks this night my able governor thank you for nka my own local government are now coming back home after so many years in exile, you know, because they couldn't speak out because of fear of unknown, and those things, that unknown has become known. All thanks to you. It has become known. We have seen the people who attacked Fulanis that was attacking our mothers in the bush. People will come up with all sorts of rhetorics of Fulani. But finally, we are here. It is what it is. We had seen it all. The Fulani. I have to go to Fulani. Ike Fulani awuna. Every day they are captured. Kafagi Chibike, Kafagi Emeka, Kafagi Chidigo, Kafagi. Ya ni heri na abu munai. Sani ano here. Aliyu anaya. Muhammad anaya. Chagari ano here. So, ọ bụrụ na the governor na-alụsi ekene ma ife na-ekwu ọ bụrụ na ọchịchana na ọ dachizi ma ọ bụrụ na ọ ya achịkwa ọzọ nya nekwa anya na enweghị any part na Anambra steeti kwesịrị idebe arụ na fadị safe bụ alụ ndị ọzọ na-anọrọ ọfụma maka na that very place ama na ejekwa ebe ahụ ịda na fa nyere gị dia vote mgbe ị na-achụ nta vote ọkwanụ na onye nwerịrị something ị ga-eji enwere ike ihe ọzọ dịkwa mkpa bụ na that place ịnekwa anya fụ na a na-enwetakwa IGR ebe ahụ gọọmenti na-egenerate something ego tax ha na-akwụ tax so ọ bụrụ na ndị obodo a na-akwụ tax to boost our economy ha deserve enjoy kwa the same freedom ndị ọzọ na-enjoy. Ị ga-achụfusi their men with insecurity ị bịakwa na tax ụmụ nwaanyị ha kwụọ gị ụgwọ ego gịnị ka a na-akwụ their husbands are not here, some lost their husbands n'aka ndị ọjọọ mana ekwesịrị protect ha but you are not there for them, you disappointed them yet ị na-enwe the mind where the god jee ebe a na-anaghị tax. If na the blame na-aga to the number one, the chief security officer of the state bụ the governor. As I speak to you now, Ugwu Anyocha, obi adịrọ ha mma. Some of them gbafu na their houses or their homes for a long time now. Ọgbaru niile nọ under siege. Cross Lolas nke si Ọkịja. Si ona gbadabe ihe ala. Some people are scared. Actually, your presence, they need your confidence for when not there. They are in riverine areas. Who will they call out to? So to a governors who I bet you can see now they select say Indiana anya in a select. You can say this selective now. Onye ọbụla kwesịrị inweta equal representation because Nigeria na the state. One day bụ governor Hiche, you are governor of the state, so every part of that state is very important. Anambra state nwere 21 local governments by the way, so each of the local governments kwesịrị inweta that protection ka ha wee nwee ike wee thrive. They need to go to their farms, they need to go to the market, they need to go for meeting, convene meetings and all other activities mmadụ na-akụ normal ka esi akụ ya. Onwe ndị na-achụta ego finance, onwe ndị na-achụta na-efe nke onye na-eme dị iche. Onwe ndị bụ azụ ka fa na-akụ, so they must go out n'abalị ka eji egbu azụ, echi igbute azụ. Ndị na-eje ekwe ọnya abalị ka fa ji eje kwenyecha ọnya
ụtụtụ fa abịa chekisi anya nke matara azụ ha eburu. So na ma ọ bụrụ na obodo dị etu o si dị, nobody can go out in the night itinyekwuo kọfịu bụ na kpuo n'ụlọ afọ gị niile mgbe ahụ you have yourself to blame. Ehihie na-esi apụọ n'ehihie, ma biznes ya bụrụ biznes ehihie, kedu ihe ọ ga-eme? Onye ka ọ ga-akọsa? Mana o nwere ife anyị na-ada consider gasị adọ selfishness. Ọ selfishness ihe anyị mara ebebe onwe anyị ọ na-efebakwara n'anyị. We don't care about those ones. Mana those ones ka ịbanyelụ dị a. You are not there for ndị ji ego, you are there for these poor people na-enwere onye ha ga-ebesara akwa. Those counselors ha kwesịrị run to onwe ihe ha chi, ha nwa na-ebede akwa salary ha, onye furu ụzọ. Mayor, ndị local government chairman ka ha si arụ ọrụ ha, power ọka dị n'aka ha, a na-akwụzikwa ego onu direct ka esi wee ka ebe ha na onye ọbụla bụ apụga onye ọbụla bụ apụga iwere ha chịchịrị wee na pọket ị na-eme ha ka o si dịghị mma. Ihe gwara ka anyị ekwe agbanyeghị bụ mbalaba ọkụkọ a nna bịa ndị apụghị ife lọ na-emedụkwa unu. Kedu ebe unu jidecha nnọọ bụrụ ọkụkọ ọkpakwalụ ndị ji ọrụ chọọ ọnụ na ezigbo unu na-echenjikwa na-echenji. Ọkụkọ a ji ndị Tottenham n'ọrụ, Tottenham gbara final ahụ ebutegwu anya. Ndị Biafra ka unu na-eche ezigbo echiche. Rising sun abụkwa egwu rising sun nwekwa esi gị n'ezie fond asị gị rising sun, that emblem o make good sense na ya bụ ọkụkọ. Ihe nwa na ntigbu na-egbu ọkụkọ bird flu. Na-abụghị anyị ga-ebido ịkpọ unu bird flu. Chenji enyi ọ bụrụ ram, na-ewere isi ram tii ya ka ọ dị ka ihe ndị gbachiri ike a na-eme ihe ndị ọkụkọ. Otu a Soludo achịkọrọ ụlọ ncha niile wujube n'ime apụga ụna a na-emezi ka ọkụkọ. O nwezi onye nwere ọnụ okwu, onwe onye nwere ọnụ okwu ya ga na-influence ụlọ ncha niile ego obi pọket. O nwere onye a na-ego dị na mma, onye ruru na Central Bank ọnwa anya ego ọnwa ya akọrọ unu ego ndị Anambra. Nwoke ahụ eji pen dekere gị anyị nwote mana obi ụtọ mbụ na ya sọrọ ya dee ọzọ nna ya ebupụtara anyị ga anyị eje eme big place anyị anatuo ihe emeghị eme. Onye obodo na-eze gị na nke UK agbakọ aka bịa mee big place natu ọzọ. Ụmụazị eje si itinye ya dede eze gị na-eje eme big place eze gị emecha kụziri ọnwa na egwu ahụ. So ọzọ na nna gị nwa anwa wee were brain ndị Central Bank ndị otu emefiele wee bịa ka o dekere gị anyị bilivu na ya enwe ọnụ. Ọ ga-ama na Yahoo na-amụ ọrụ ebe anyị nọ. Anyị cha ga-abụ musician ka okola bụ ego niile anyị anakpọ gị ya. Anyị na-adịra gị ya na-enye gị ahịa na-aṅụ ahịa na-enwere otu obi ya nna ukwu okwu isi afọ ka ọ bụ nne gị ekwu, nne gị ike gwugwuru ebe ị nọ, ọ na-ene nwa okoro akpa nwa ekoro. Ka ewepụgoro gị anya nwoke na-eke akpa agbepe akpa afụ kombu afụ ma pink lips bụ nke a ka nne nna anyị ukwu ewekwana iwe n'ọka isi eme ebe a. Anyị na-ekene gị ọfụma, anyị si ka anyị na-enwechiri obi aṅụrị. Ndị gị na ha na gọọmenti ha ribe nnọọ na-enjoy ego, anyị nwa adịghị enjoy.
mana otu abalị obi furu anyị ka anyị na-agụ enjoy ya onwe anyị n'abalị a anyị enjoy ya nnọọ daalụ hinne sekuriti nyere anyị ọ dị anyị mma a dịkwuola anyị ya nwaja anyị ka obi dị ha mma ka ọrụ abalansị ya ọfụma doo ka ọrụ abalansị ya ka ọ wee nwee ike penetrate sie n'obodo dị iche iche na ikwu ọbụkwa na inwe ego ejibu ya moto gwa m ọ ka m si ekwu ọ bụrụ na ijiri ọdị mọnị gwa m nwere ya dịdị ya tako ma na-eri ego ọkwụ na ego one ihe ọda na ụmụazị anyị na Amerịka achọkọbasịba takoma ozugbo ozugbo eje ọkshọn na warehouse eje na ọkshọn anyị na-ebupụta ọwa ozugbo etu kesị alụghị mfa ga-ejikwa ya na-alụkwa dị ọrụ a na-alụ a ga-eji alụ dị ọrụ gọọmenti na-eme ya bụ ndị mmadụ moto fe were na-arụ fọlụ onwe oge elu asa anyị nyelụfe afa bụrụzie mana onye a ga-finish task e nyere ya ọ na-anyafụ ihe ọ na-arụrụ ọrụ ọ na-alụsi ọrụ ike kitie these guys kitie fa enyefa warning ife a na-anọkọta mụrụ ma na-erelize egbe n'elu o make on any sense ị na-erelize egbe ọ ka amara na ị na-ebe ịma ihe ị na-arụ na ịmara ihe ị na-arụ onye ọbụla ga-ama na ị na-ebe ị na-ede egbe ga wee mara na ị na-ebe so many ways you can prove yourself ịmakwa na ebe a jere meeting ụmụnna a na-ebe ya nke a na-abụ onye a na-abụ ofu onye si onu azụrụ na-ekiri unu onye ọbụla nke a welitekwa aka na ya ekwu okwu ababa onye nke a welitekwa ababa ofu onye si onu azụrụ ode ekwu okwu ịmakwa ụnụ wechala after 2 hours onye anwansị biko na o nwere ihe ọchị ikwu ihe ị ga-anụ ngwa mechie n'ọnụ na o nwere ihe ọ chọrọ ịgwa anyị onye ọbụla na-afụ na onye a na-ada ekwu okwu since a ga-enye ya ezigbote audience maka otu na aweghara since etu a ka ọ dị na anyị pụta na ana n'aka ya nwa kefe na-emesi na taa nwa ya na Chelsea na-ahịzikwala nke ikpeazụ na na-ayịrị efe onye dịrị onwe ya mee inegodu kitin ya inekwa anya na mgbe gị fụkwa onye dịkwa ka ya inekwa anya saịdị na efụkwa onye dị ka ị na-asaịtị men ịmarago na onwe ka ogbe anyị n'idi ịgbaba egbe ka mara na ị na-ebe. With our eyes we have seen. Maka na ogbe ọbụla adịkwa njọ anyị na-ama agba anyị egbe mana anyị ma na ebe a dị njọ inidoro ịgbaba egbe ibe a bụ ife ndị ala ọ show nwa ka eji gbagbuo mmadụ na Bright ọ bụ ofu ọ bụ ebu ọ gbasasịa ndị mmadụ o nwee ihe na-agbala egbe enwero na-ịgbala egbe bụzi n'ifugo na ọ bụrụ na ị gbara na onye a ga-agbalụ na onye abụ a threat to you nwana iche ya warning ya pụọ n'iru ọka nọrọ hia nwee ike si n'ọkpa doziere ya dị ọnọdụ ọ bụkwa nke ka ikwu epụ isi ka ọ nwụrụ mgbe ya ataghị ọkpa ahụ ma aka ya ịma ka esi disarm ya ọ bụrụ na ọ ya nwụ anwụ ka o nwee ike nọrọ gba ndị o ji ụgwọ ma ndị ji ya o mere eburu infọmeshọn a na ihe siri ike ihe a na-ebunye ndị bankị ego ya na-afụ na onye nwe akaụntụ abịa bụ ugboro akụchigodu nke a na-edezi a na-eri yaga so ịtara ya aka ahụ o ji chọọ ịmagụ mma ma ọ ya ịnatuo ya ofu aka ma ọkwa na ofu ọkpa mana ihe ka agbagbu a no ụmụazị a na-enye ụnụ infọmeshọn nkịta ọ bụrụ na agbagbusi ife direct kwefere infọmeshọn niile agha apụta agha na-agwa ụnụ na onye a na onye nke a dị ọ bụ onye a dị mbọ n'afọ onye a n'afọ onye n'ọfa ncha bụ ọrụ intelijensị which na ọ bụrụ na mgbe a na-eme ife AVS enwere ike agbagbusigo all these boys so ọ na-ama mma otu ha kpụtiri aka si adịzie ya mụọ welitekwuzie ya ka o yie ife ka ọ dịka na-efike ife gọọmenti so dịka m na-ekwu okwu a gị nwa na-anụ onu m ifugo the picture nyere na-esi ya ka ịmalụ na-etu a ka esi eme ya na abroad. South Africa enweghị ike ịfụ polisi na-atọ n'ofu moto ọ dị possible each car bụ sọ mmadụ na-abụ na anị ya driver n'ofu nke ya na ya nọ n'ihu ebe a na-abara nkata ifu polisi atọ ụtọ ifu sekuriti atọ ụtọ ọ bụ ọrụ niile ka polisi na-arụ
o nwere ọrụ bụ ọrụ ndị sekuriti anụ nke ha ka akagodu mkpa bịa presence ga-ahụ mba ogo bifo ihe ga-ebuje anyị polisi amazie na biznes ka anyị na-ekwu amami na aghọta and ndị sekuriti a na-eche eke ya ka a mara mgbe ha ji ana nkụ ihe esepụ ihe ọsịsị nke iji aṅụ ihe ọṅụṅụ abụkwa ihe a na-abụ emekwa na na-esechalụ aka unu dị na kana aka unu dị na nke ọbụla eweta na unu na-erichi ya anya na amịrị na-echeki ọbara unu onye a ga-ebunye moto anwa cheki ya ga ọ bụrụ na ị ṅụrụ igbo felu moto a baibai ịmana ọ gị ji aka ochupu onwe igbo ị ga-agba ọsọ kaikai ị ga-agba ọsọ ibe dị ya anya ị ga-agba ọsọ ọ bụ ụbọchị a na-eru emere ụnụ pati nwekwara ike nọrọbe gị na-aṅụchalụ mmanya nọ na alcoholic ọ bụrụ na ịma edinwu from alcohol ịma na ịdị ya fit for ọlụ a agbanwe dịka izu si na USA na ofu polisi na-ebu ofu moto anyị na-afịa ofu polisi ofu moto South Africa ofu moto polisi na-abụ ofu moto polisi na-abụ ị bịa na Naịjirịa ofu pikọp ka mba ya nwụchagoro ọkpịa dịsizie na ya bụ ọ na-agba mgbe ụfọdụ na-eme onwe ya na ịfụta bọọdụ ya anyị erucha polisi etọsaịdị ya moto a na-ebesa akwa eburusi ya na akpọghebesi ụzọ ya ọnwa ka ọ ya bụ efuzi onye oyi ka inwe ike ịchụbụ ya ọsọ ka ọ ka gị ihe a na-akpọghebere ụzọ oge na Naịjirịa polisi ka nna wọnda ọ ka inwe ike ịchụ onye ohi ọsọ ka unu si achụ ya nnọọ ewe ka naanị na-enwere ndị kidnap ihe ndị Naịjirịa bas anyị na-eyuzu na South Africa wee agba taxi na South ihe ọbụbụ taxi ma Naịjirịa ihe ọbụbụ taxi moto nna agbago bụ Homa bus wee na-eti from Onitsha to Lagos Homa bus Quantum Toyota ani nyanwa ka ha ji agba taxi bịa ọ dị enwe kọndọktọ ịghọtago ịbanye na mbanye izizi ahụ etu anyị efu moto ahụ mbanye izizi sọ mmadụ na-abụ ga-anọkwa ya ofu onye na-anọ n'ihu with driver ọ bụkwa na oburu ibu ka o buru mmadụ na-abụ ofu onye ga-anọ dị ya nke a mmadụ na-abụ nke ịtọ azụ ya finally ebughị nọ o jukwara ana nke nwa bụ onye ikpeazụ banyere imechitere ya ọnụ ụzọ omuvuo motie ọ bụrụ na 7 rand nke nwa bụ onye nọ n'iru ọ gị ya agụ ego gị ya agụ ego gị ya enye chenji dị m ya ya nwa concentrate n'anya mmadụ na-abịa ịmago na 14 rand aweta ya ijide mmadụ ete agụta nke ha enye gị emechaa ejuo driva ego na-ebe ego ya sị na ego ya bụ 90 rand ma na 100 rand egobi ọnụ gụchaa ya ọ bụrụ na 100 were akpa bịa nna chenji gị ego na nke ya 2 rand na ya 1 rand driva na-ejiri onwe ya ebe ọ na-eje iru ebe ihe eritu ikwuo ọ bụrụ na street gị dị n'aka nna ikwuo short right imechie ọnụ ada agụkwu ya ka egwu maka na onwe onye na-ekwu okwu n'ime moto onye ọbụla bụ headset ya na-apị fon ya ka ndị nwere sense ọ bụ nke a na-agba ebe a nna ya ka ebe ngị na nwa jezi ọsị hapụgoro onye ala nọkọta nnọọ na-ana m nwa nyecha 2000 nya na-ewere rọbichi ga na-akọchisi onye ọbụla ntị ndị egwu ụka na-agụkasị praise the Lord hallelujah ewere ndụ nyefe Jizọs a na-akọgheri nke a bụ onye ọbụla ya nọ ka nwa mmadụ ihe iyi ekwu short right elu ebe a agba breki ibini ọtọ mepee ọnụ ụzọ ekwu ikpochitere ha ụzọ ejebe omuvuo a na-eme ihe ka ndị nwere sens mana nke be anyị ebe a ọnụ ụzọ ya eghe oghe ofu anụmanụ jire je esebe igbo secha ọwepụrụ ebe a bọtịn ya anyị akpọghị ebe ya oghe trazi ya nọzi ya n'ike ị na-enezi panti oyi ntaka n'aka oyi n'ike nna nwe ofu okwu oyi ekwe ya anụ ya ọ na-ekwu ọ na-awe ya piwik ọkwa ọpa iwe ka nke a
ihe aka ya na-awụ ara ọfụ na moto a na-achọ ịpụ ọgbachite nkịtị moto a pụba ọkụọ ya gọọ ọchụbazie ya ọsọ ọchụgide ya chụruo ọmatị ya dọọ ya slipas ya dịkwa na brodọs bugote hit ya na-eme ya ọ bụzie na ngị nwa bụ ịdọ n'ebe a moto ejuna ọbịa waa agha ọkpa ọwa agha ọkpa akọkwa gị gwakwa m chenji ị na-ere ampit ihe na-esipụtagodo ebe a nke nọrọ n'ahụ ka onye hiti takara n'ahụ nwere ike ọ bụrụ ụmụ nwaanyị na-ebu ibu nna enwere the disadvantage of shift for me. enwere the disadvantage of shift for me na shift ha o nwere nke ya anọcha ya na-ekpe ekpere ma erukwe the next bus stop ikwuo na ya apụ ọ ga-etinye ka ọ pụọ ndị n'ọzọ ya gwa na onye ahụ ọ bụ obi ya ka o ji apụ alele a na-awụ ara onye fu moto mmadụ otu ya gwa moto ahụ na nwere ike egoro moto ahụ bụ 7 million ma 6 million tenka obi abalị ya o yeji moto a buo ibu ka moto ahụ nara ego ahụ moto na-anwụ ọ gbasa anyị narị ya echi etufuo ndị ajọ obi juru ebe ụmụ amosu mmụọ na amosu mmadụ juru n'ala Igbo dragụ 6 million tee ya ule fụ na moto a na-anwụ anwụ mana ọ gbatazubala gị ego mana ịma na ego kwesịrị inweta na onye agbara gị ya o yeji moto gị na-eje shata ihe asịsị ebu na ebu ọcha aja ya bugide ya moto gị a na-ata ahụfụ burukwe moto a jee savisin n'Ọka otikasịala moto iwerezi iwe narị ya owere ego ọ rụtara je kwụọ ụgwọ buru moto nke ya n'anya ụmụ witches and wizard asmodi ee so ihe ọbụla a na-eme na be anyị ebe a na-eme upside down ha need the proper orientation iweta security maala ihe onye ga-head ya bụrụ onye nwere security company nya criteria for you to head ihe security ịda na-ebu CID officer mere retire with 20 nothing less than 20 years experience in investigative department ị ga-enwechi ihe ndị a niile ịma nọ intelligence ka ị na-alụ amara na steeti a na-agwa na steeti a na security wenyere ha aka elu onye nwekwa akwụkwọ ya na-eburu nnakpa ya egosi n'ibi n'ogbe ahụ ị ga-enwe adreesị maka chi ma bụrụ gọvanọ ọ ga-enwe adreesị ị ga-enwe ID akwa nwere mgbe bụ na Lagos ebe a iji identity card ekerie gị ọ mmadụ na-eti ya mgbe Tinubu na-achị Lagos inweghu ID card erigo m n'elu briji a si Idumota na-agbadata Ido na-eti ebe ahụ a na-erikarị mmadụ ebe ahụ ekerie m ndị a ebe anyị nweta onwe anyị bụ na-ebute meta police station anụranụ nnene ha okwu ya na m si Ọnịcha gbagote na m abịago ihe mbịa n'abalị aka nna abakwa night na nna apụ ịmana onye bịara station na ya agboriri ego ka ọ gasị m obi aka ikwuo kpọfe m n'azụ si m onwe ihe nji m weta ga ndị sedat nwerekwa nke nji chọọ ọrụ ha ịbụ na egosi ya tiketi nji wee bịa so they ha ihe n'idiri ka amara ndị nọ n'ogbe a na ndị na-anọrị you can just be na-akpagharị na my state amaghị bọsị afọ gị na-ejiro ID kaadị ije ha nwe buru ije kọwalụ ha agwaghị ego ọ na-eyi akwụ wee pụta ịkwụ ọnya ịya afụkwa the price dị ya offenders na-afụ ego ọ na-eyi akwụ ọ bụrụ nke 15,000 na-eyi akwụ ya ịkwụsị ya ije mee ID kaadị landlord ya sign rụ ịbụ tenant ebe a ma ọ na-ebi na bie aha nche bụ security mmadụ adị secured onye ọcha ya ebi n'ebe ọ na-adịrọ sure of onye the next person ekwuru ebe a kwụọ ya 2 minutes akpọ ha eke abịa bịa kọwa gịnị anyị ekwu o nwere time ewe jogo o nwere ndị ọ na-akwụ ụgwọ ọ bụ ọrụ ha
ọ ndị eke ahụ a na-akwụ ụgwọ ya abịakwute gị bịa jụọ onye ka ị bụ what are you doing here this that iwesịa o n'ibikwa ebe a asịghị bịa ebe a ka afụnụ identify asịghị oke sorry ha ejegwa onye asị a na onye a bịa ebe a na ngwa have a nice day anaba ihe ejikwa ya akpọ ya asị na ọkpọrọ polisi gịnị a na-ese onye nwa chọrọ ịdị chio onye ọbụla neediri ibi a secured life security ahụ a na-ekwu mana ebe a anyị just si onye anụrụ onye bụ na gọvanọ amahụ how serious that thing dị because na anyị gbara nkịtị ihe a abụghị oppression ọ si oppress your citizens is all you are talking what will they benefit from you? Ọ ga-benefit n'aka m onye provide you security ka ị na-ajụ ihe ihe benefit onye bụrụ na mmadụ nwere ike inyewu top notch security ị na-ekwu ihe benefit you have a lot to benefit as a citizen. Nwa security ọrụ agba akasa ịtaiti na Anambra kịta ịma na Anambra bụ industrialized state big men niile awụ ebe factory ha ebe a onye ọbụla n'idiri ebe ọ ya na-eme business ya dị secured. Ya ka njikwa ahụ earlier sị na o nwere ndị n'obodo oyibo chọrọ nnata mana inyeba ha reason ha ga-eji wee bata inye ha security kịta ha fụ na ọkụ na-adị ọ nata o bute ego ọ rụtara ịfụ na ha na-arụta ego dị ya ụfọdụ ga-ele ụlọ ha were ya bata ebe a invest anya nchere ha amasị ihe a ga-esi ebe a na-ebupụ o nwere ebe ị madebere ha nwa more than you ndị a na abroad without them the state no go far. O nwere ga-abịa bunye gị uche ọ bụ na cassava ka a na-eprocess ya na aga na-eme export gịnị akpa ihe ọha dị anya enwe cassava mill onye ọbụla butebe na ego na na-ele ameni ka eji dị na so ije ugbo kọcha ibute atụ ya na scale enye gị ego gị naba eti ya na machine process ya potato ya plantain chips na adị eme ya na ọbụla abacha a na-eme export esi ka eki esi benefit ndị ga-ebunye gị ideas ị ga-eji wee mee ka ego adịghị ready ịbịa ebe a mana enwe anwa challenge ya onwe gị tiri ha security ha nata ozugbo iwere anya gị afịa onwe mgbe e gburu piọm na Lagos bịaba iwere anya gị efe ihe na-eme na Lagos gbagobe di ya iwere anya gị efe ihe na-eme di gbago di etu a ka ọ ga-adịkwa inekwa anya efe ihe na-eme ịnataba alụsị afịa a na-alụ n'ọba kịta ihe anụkwa ego ga-egburu piọm si ndị mmadụ bịaba bifo alụsị anya ndị mmadụ alịbatacha na ụfọdụ agbụrachagokwa fọm na-eche bọsị ọbụla ha wepụrụ aka ti ihe toilet ekwu ya gidigidi na ndị mmadụ mụọ anya na-amụ isi so if you need to play your part nke ahụ ị ga-emenwu as gọọmenti mee nye ọfụma hapụzie ihe ga-eme Asaba ndị Asaba akpọ anya okusi abịaba Asaba them no colors ịmakwara ihe niile adị na Asaba bụ n'Ọka ka ọ kwesịrị ịdị sef ma ọ bụrụ na Anambra gburu egwu ọfụma onwe ihe dị na Asaba oruru ụmụ okwu Ọka Asaba pempem o nwere ebe ị ga-agba na Asaba 5 minutes na Asaba ihe mapụtakwara na via ma iruo n'ebe ị na-eje. It's a very small village, it's a very small town. Ha kpa anyị mana anyị ji anya anyị fụ ya na-alụ ụzọ ndị mmadụ na-alịbata na ụzọ dị mkpa ọkụ adị etisi ife dị anya in places ndị mmadụ abịa ebe mgbe niile ị na-agba ọsọ ịnụ na-agbara ọsọ na Asaba ihe eji na-agbara ọsọ na Asaba bụ na-enwe sekuriti na-enwe sekuriti ịmụ anya dị ala ịkpọ ha aza ha na-ekwogharị anya na-afụ ha mmesịa program a kịta na m nwere ike start ya moto pụọla onwe pụba ife m ga-eji ya nata be ma bụrụ 3 o'clock 3 ahụ ịpụtakwa efukwa na ndị taxi nọ na-agbagharị n'ụzọ life adịrị onwe ya normal ọhịa ka a na-eme expect ebe so itinyekwa na all these things na-efu ndị mmadụ arịbataba na-arịbata Owere onwere onye Owere tiri ekwesị abịa bataba na Owere ndị mmadụ n'anya mgbere ochasị na afụgasị ife na-eme onye ọbụla eti ibe arụ dị ya
họteelụ a na-arị enu development onye gbuwatakwa na before you know it alụkwọ na the place adịghị egbupịọm ị ga-eji anya gụfe batara onwe gị so ndị be m ndị my steeti ga-benefit more from me as long as m emenwu nke m ga-eme it's my duty to give them security and it's not my duty ije kpọrọ gị je regista gị na company a o duty gị asị mmadụ ihe a na-arụ ebe arụta ya ebe na a na-arụ ya table tennis board ndị a bụ furniture ndị nke a bụ nka ndị nke a bụ nka nke nwa ka ọ dịrị make choice ije ebe a jee chọọ ọrụ wụrụ ọrụ ya oyiru egosi ya your qualification ịdị qualified ha were amami na ghọta nchebe ọchịchị ọsị ya bụrụ na-ebu agadi anyway ka anyị hapụzie ya